I'm the only surviving person. But achieve, AK-47, my one passion, my fight, one part. Everybody, I go no go. I go. How many people there with you? Male or female? ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka ma bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na steeti Enugu wee nweta bụ nke na-egosi ụfọdụ ụmụnna anyị ebe ha na-akọ akụkọ ihe gbasara ndị ntọ ndị omekome ndị ugwu bụ ndị nke mapụtara n'obodo wee tọrọ ọtụtụ ndị mmadụ bụ nke ha bụ ndị a ị na-ahụkwa nna ya bụ ihe onyonyo bụ ndị si n'aka ha bụ ndị ntọ wee gbapụta dịka ha siri wee kọwaa ya bụ ihe mere na nso nso ụlọ akwụkwọ ama dịka Enugu State College of Health Technology nke dị n'Oji River n'ime steeti Enugu. Otu onye n'ime ndị ga-ahụ na ya bụ ihe onyonyo bụ nke nwaanyị iku nwa n'aka kọwara na ọ dị ụmụnne ya atọ ya bụ na ụgbọala wee tinyere nwa ya kụ n'aka. O wee na-akọwa na ha bụ ndị omekome mapụtara nnọọ wee gbapụ egbe nke ha ji wee kwụsị ya. O wee sị na ha chọrọ ịtọrọ ha niile mana dịka nwa ya na-ebe akwa otu onye n'ime ndị omekome ahụ nke na-achọ ka ọ kpọlite ma ya ma nwa ya, onye nke ọzọ asịzịa ya hapụ nwaanyị ịkụ nwa ya hapụ ya. Ọ dị ka ha hụrụ na ya bụ nwa ga-enye ha nsogbu na ya bụ njem ma ha tọrọ ma nwaanyị ma nwa oko, asịzịa ha sị hapụ ya bụ nwaanyị ịkụ nwa. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma nụrụ ka o si wee gaa na obodo Oji River nke nọ n'ime steeti Enugu. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. On a school of health, can you hear? I'm talking to you now. Everybody is inside you. I'm the only surviving person. But achieve, AK-47, my one passion, my fight, one part. Everybody, I go no go. I go no go. Can you teach go now school of health, na school of health. Who's on school of health? Close to main road. Got report on a station. Got a station. Una report go. So how to rush at hospital? Ghana call ni Igbo. Ndị na habo. Everybody know only me. Ghana call ni Igbo. Ke tiri say. I think not this child be safe. I'm just saying no. But then when I am moto, o may escape or that same will escape. They can take them now. Sorry, the honey. So they, I think they left this one now. Hello? Oh, we one guy walk at the okay. Oh my God. I the guy come. I heard come go Okada. Where you? Did they show you wife? Show you wife. Thank you. Yes. Oh my. I don't know. Abu Herbe. Yeah, but Maka has to an issue now. Man, how about over here? Now they shot the harassing dog. I think matched with that. It was a matched count I saw now. About students. Hello, And now she was the one driving. Oh my God. How many important aside the second comment that day? I want to understand something. Okay, You cannot blame her because they shot a gun now. I want to understand the first. Just now,
How many people there with you? Three. Male or female? They stopped you. One of them. That guy. And what Fulanis? Just outside. G-phone. A man of Bahuru police attack. I swear. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo na mbụ ana m asị ha bụ ụmụnne anyị ndị Chineke ka napụtara n'aka ndị ntọ ahụ. Ana m asị unu nnọọ wee na-asị Chukwu nna nara ekele dịka o si wee napụta unu, wee na-ekpekwanụ ka Chukwu chebe ndị nke ọzọ bụ ndị nke atọrọ atọ ka ha jee chebe ahụ ma were ndụ ha wee pụta. Maka na ihe a na-eme ugbu a, ana m asịkwanụ na oge erula mgbe onye ọbụla ga-emuru anya. Ana m asị ka nsị ndị Igbo na oge erula mgbe ụmụ ikorobịa niile nọ na obodo ọbụla nọ n'ala Igbo, oge erula mgbe onye ọbụla ga-ejikọ aka ọnụ. Ana m eche na ya bụ ihe emerụlekwanụ nke bụ na obodo niile nọ n'ala Igbo, ụmụ ikorobịa niile nọ na obodo ọbụla nọ n'ala Igbo kwesịrị ịkwado onwe ha ọfụma, jikere, maka na ndị a ha eburula ya bụ agha wee batakwa ụlọ. Jikere onwe gị ma kwado akwado maka ya bụ agha abatala ụlọ. Ya bụ agha na-ekwu okwu ya abatala n'ụlọ. O nwere otu ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nyere anya na ya na nkenke oge nke mere na steeti Delta. Ndị a na-ayakwa bụ ndị ugwu a na-ekwu okwu ha, ebe otu nwaanyị bịakwara nnọọ n'ụlọ ileta otu n'ime ndị ikwu na ibe ya n'ogbe ha bikwa. Ozugbo ọ na-erute na ọnụ ụzọ ámá ndị ahụ ọ bịara ileta ka ọ kụọ aka, lekwa ebe ndị ahụ zoziri n'otu ubi nọ na iru ya bụ ụlọ wee na-eche onye ga-adaba ha n'aka. Ozugbo nwaanyị na-erute ebe ahụ, buru egbe wee buru nwaanyị si ebe ahụ buru ya banye ọhịa. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ka anyị nyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Listen before na come. Consider. Come out now with full force with auntie. Ah, Jesus. I no noise. Yes, sir. AK-47 on Sunday morning. No, sir, na Hausa people. Sir. See this guy all cover face. See AK-47. Now to call police first now. This one not be si pompi. Make us say vigilante dey among. Now be say vigilante may they waka this waka. Say they don't carry a bag. My bag be this. They don't collect bag. Bless e phone. E phone everything. Jesus. Bless say she say I no see her. Call them no. They twist the gate. Now this one you see. Now this one they went when the gate. Now call they say. They are soldiers. Where? I follow body. This one is soldier. Turn about that's how we see where they go. Ọkwa ikirichala nke ahụ. Unu ahụla anụ ya ma eji m n'aka na ya bụ ihe edoola onye ọbụla anya na agha a na-ekwu okwu ya abarutela ụlọ. Na nke ugbu a abụghịzi mgbe ị kwadoro baa ụgbọala ka ime njem ka e nwere ike ịtọrọ gị. Nke ugbu a abụghịzi mgbe ị gara ebe tere aka ka gị na ndị ntọ ahụ nwee ike izute. Nke a bụzi na n'ụlọ mmadụ, n'iru ụlọ mmadụ, n'ogbe, n'ime ogbe ebe ndị mmadụ bi ka ha na-abatazi atọrọ mmadụ. Nke a na-egosi na ma o nweghị ihe ọbụla e mere n'oge na-adịghị anya, ọ ga na-abụzi ha abata ha kụọrọ mmadụ aka, ịgbapụ ụzọ atọrọ gị. Mana ana m ekpe ekpere na nke a agaghị abụ oke ndị Igbo. Wee na-asị biko na ụmụnne m ndị Igbo, ndị na-agwa okwu a bụ karịsịa ụmụ ikorobịa niile nọ n'ala Igbo,
ndị nna agwa okwu a karịsịa bụ ndị a niile na-eme ihe otu nzuzo bụ otu nzuzo n'isi. Ịbata n'obodo asị na egburu mmadụ ebe a na egburu mmadụ ebe nke ọzọ. Isi kedu ihe na-eme, kedu ndị na-egbu, asị na nwanne na-egbu nwanne ya maka na a na-eme otu nzuzo. Mgbe na-asị ike a niile, ume a niile eji eme ya bụ otu nzuzo, ụmụnne m, ọ ga-adịkwanụ mma ma achịkọ ya bụ ike ọnụ wee lụso ndị iro anyị ọgụ. O gbukwara nwanne ya abụghị odogwu. Onye gburu nwanne ya onweghị ebe a na-etunye ya ugo, onweghị ebe a na-enye ya awọd. Wee na-asị ụmụnne m, ọ ga-adị mma ike a na ume a na oge a niile ụfọdụ ụmụnne anyị ji eme na a na-eme otu nzuzo na a na-egbu ibe ha, ka anyị were ya bụ ike na ume na oge wee lụso ndị iro anyị ọgụ ma chekwaba anyị. Ihe ọzọ dịkwa ka ibe ya bụ na ọ na-adịkwanụ mma ihe na-eme n'obodo ka ndị obodo mara ihe na-eme ha ebe o si. O nwere otu ihe onyonyo anyị nwetakwara ebe otu onye n'ime ndị ugwu a na-achị ehi na-akọwa na onweghị obodo ọbụla ndị be ha ndị ugwu nọ n'ọhịa ha na-abanye na ya bụ ọhịa na-abụghị ma ha gara wee nata ikike n'aka onye isi ala na-achị ya bụ obodo dịka eze obodo. N'obodo ọbụla ha batara, ha nọ n'ọhịa obodo ahụ na ha na-eburu ụzọ gakwuru eze na-achị ya bụ obodo ma kwụọ ya ụgwọ tupu ha bata na ya bụ ọhịa. Wee sị na ọ bụghịkwa sọ mụ ga-ahụ ya bụ ihe onyonyo, na ọ ga-adịkwa mma ka unu bụ ụmụnne m soro m ma kirie ya bụ ihe onyonyo maka onye ọbụla mara ka ya bụ ihe na-eme na be anyị ebe mmiri si wee baa n'opi ụgbọgịrị. Ogologo kwa dị mma n'ụka mgbede, ya mere ka anyị tinyekwanye na ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Wait, so did you know that 95% of the Fulanis that you are seeing in your village, we always used to pay your traditional rulers before we landed into your village? But some of you guys don't know anything about it. But seriously, any Fulanis that you can see in your village, or any Fulani that can spend like 1 to 3 or 5 months in your village, I swear to God, they used to pay your traditional rulers. So we used to pay them money before they would allow us to stay like 1 to 3 months in their places. But if like you just pass, they will not collect them. But if we come and spend like 3 to 4 months, we must pay them. So I know some of you guys don't know about it. So we used to pay your traditional rulers. Serious about. I see so many people are saying we are going around with in the bushes that we did not own. Which I say we used to pay for it. Ask your traditional rulers. I swear we used to pay them. If we will spend like 1 to 2 to 3 months, we'll go and find them. We'll give them money, they'll collect. Before we will stay. So stop saying we are going around with our cows in your bushes and we're not giving you guys anything, which it is wrong. We are paying, I swear. Zam. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ụmụnne m ndị Igbo, unu anụlanụ ya bụ ihe ka mụ onwe m si wee nụ ya. Unu makwanụ na ihe anyị na ebe a bụ sim.si ha bụ asị anyị ayasị unu. Ihe ọbụla anyị nụtara anyị abịa kaara unu. O wee bụrụ ihe mere anyị ji wee na-ewetara unu ihe onyonyo dị otu a mgbe ọbụla ka unu bụ ụmụnne anyị sokwara anyị wee na-ahụ ihe na-eme ma mara ebe ya bụ mmiri si wee baa n'opi ụgbọgịrị. Ọ dị mma ka njedebegodi ebe a, gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmara nletu anyị si eme ya. Ọ ga-abụ nnọọ ihe magburu onwe ya ma ọ bụrụ na ị ga-edere anyị ebumnuche gị etu isi ọhụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị sonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwa na mbụ ị na-ahụhụ onyonyo anyị, asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụhụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.